I find you with a dirty slap. Hello, Bishop. Good morning, sir. Sit up, okay, good morning, sir. When you With the camera, Jidani Hota. The Lero Sana. But why don't know such a cagere? when you Oh, yeah, killing, and you let him kill a comment section. I am but I'm He let him kill a comment section. I am trying to get some more wine. I mean, I don't know more wine. Ofune negi, ofune comment section. Ah? Ofune negi, comment section. I like killing him. Nke negi comment section. Ya waraka kushenke iranya shegu arinze. Waraka kusheyo talewem. Le waraka kusheyo tabmana onyi lege. Raka waranya. Tane chile kabagoko. Waranya fuege tank moto bianga bia namari hilege. Waranya fuege tank moto mege kamita. Biage legem. Waranya baga. Why not write me before get send the request? All dark black guy. He send the request. Then you general kuchaka no get to like a bagoko. Nega. Aya, akage no town. Finish give a packer. Manambi to anye kumiku. Oh, day. Onya udegi, Muakepo a day. Muakepo a day. Kebishna no Iran. Oh, America. Kebishna no Iran. Washington, D.C. Aya, they were coming on and I gave you lot of gay lazo. Hapakanaya, Latas gave you duro. Wapakanaya, mamma. Lazo. Da fete tota. Da fete tota. Da tu kodi so. Enye jabo yo mas too much be perempe. Hello. Ele gele takura no hoku. Ijabo yo mas too much be perempe. Gese mba. Oh, for Ayata akoje mere ku geje piapia. Yeah. Ya were phone get no auto. The injured the park and Jidie mnambo ikuru meku witanya. oh. Anani nwanya na family unu. Oh, what's some more? One them working probably. One them working get torum. We paka lo phone gi so quick man hikwe. Okay, one them working get torum through mo put na yo game pedempe. So gawa, they do home boys motor no. Agana atunye mi ihe n'anya all those ndị local one ahụ. Onya ihe mere m. Ọwụhọ na ndị apụta ụwa. Donna, amam so wo me share ya. O mege manage ni ji aparega. Ba he ya yele make a gauge meter moto. Yele make a gauge meter moto. The thing eme ma baka. Enweghị ebe m agabeghị ka mmezie ihe eche my mama use me ekwu me iku. Okweghị. Enwere ndị mma ka eshe use anya. Onye ebe. Awụ m onye Ebonyi steeti. Ebe na Ebonyi. Ọhazara. Ebe na Ọhazara. Anioma. Isokom. Igbiri ọnụ ga zara gịnị zara ya? Onwekwe. Ma aka n'ọnụ gọtọ. Gịnị zara gị igbiri ọnụ? Onweghịkwa. Onye kụrụ gị ọkpọ n'ọnụ? Onweghịkwa mmadụ nwekwe. Ọ ya gwara aka tiri otu a. Tirie. Emụọla ụmụ. Ụmụ ole? Eji m nwata nwaanyị. Onye mụrụ gị ya? Ọ nọ na Anabi. Ọ nọghọ n'obodo. Onye ebe mụrụ gị nwa? Onye ebe anyị kwa. Onye Ebonyi steeti anyị. E kwụrụ ụgwọ isi ya?
ụlọ. Afọ ole ka ibiri n'obodo Igbo? Adịgo m afọ 7. Ịdị afọ ole? Adị m afọ ọgụ na 18. Gịnị ka ị na-arụ? Ana m arụ ụlọ mgbasa ozi n'obodo a na isi ala Amerịka. Ụlọ mgbasa ozi. Mgbasa ozi mgbasa ozi nke ole? TV station. Ihe onyonyo nke mba ụwa. Akwa ya? Ya ihe onyonyo mba ụwa. Mkpọ afịa ị ga-amakwe. Nne gị na nna gị ha dị ndụ? Ya ha dị ndụ. Hashim ọ dị gị? Mba. Ije arịa paịl? Ụmụ nwaanyị ole ka ị dinara ala kemgbe ị pụtara ụwa? O ga-erugokwe mmadụ 10. Otele Rozana kemgbe ị pụtara ụwa ịtala mmadụ 10? Na ọ bụrụ na ọ gafebeghị, o nwere ike ọ gafego, mana ọ dịghị less than mmadụ 10. Ije eji okpe ata ka ije ata without? Ọkwa without, maka na without ka iji ama ụtọ ya. Otele Rozana wepụ aka n'anya ise. Thank you, Bishop. Ọ without ka m na-ata. Adọ m ata with. M na-ata with m na-ama ụtọ ya. Ije ata without. Ele nga ị na-agbasa mmiri amụ gị? Ama wekwe ebe ọwụ na ofe bara. Ị na-awa eghe ya awa ịgha? E nwere nke ya ọwawụ nche ga mwepụta mfe ka asị anya na mfe enyo na fenya kpakapaka. Ọ mfe ya onye anwa n'ihu, fenya n'ihu. Ikwube ihe mere gị anya gị ji dị ụta. Bịa, mmiri amụ ofesịla gị n'anya mbụ. Prọfesọ. Gwa m ihe mere anya gị ji dị ụta. Chere Chineke agba gị ọkụ. Ị ṅụọla nwaanyị ijiri ọnụ ṅụọ nwaanyị ike mbụ ya baa gị mamịrị n'anya gbapọ gị anya? Ihe dọta nwa biko. Enyi nwe ije ata without ka efe ya fekashata everywhere. Eziokwu ka m gwakwa gị. Ọta nwa na-efe mmiri amụ kpaka ka nga anyụ ha mamịrị. Ele ụdị mkpu ị na-eti ma ịnyụwa? Abịamo. Anaka nna dị. Abịamo. Genotype gị? Awụ AA. Blood group gị? O positive. Kpọọ nọmba gị? Ka m pịpụtakwa ya. Kpọọ nọmba gị, Chineke agba gị ọkụ. Kpọọ nọmba gị, onye nwaanyị ọbụla chọrọ gị ya kpọọ gị. Buru n'obi na ihe a mere gị abalị ihe akwụkwọ dum. 202. Tige ihe a ga-eji adị ya kpọọ ya gesi 202. +1 202 300 4842. Ma Bishop. Onye abịa. Good afternoon, sir. Oya, kwe mana ihe ọbụla mere ihe n'abalị ihe akwụkwọ dum. Sir? Kwe mana ihe ọbụla mere ebe n'abalị ihe akwụkwọ dum. Yes, sir. Oya, dewe phone na ga bido ọtọ gị lazụ. Isim hey. Amụ aka egbe ga hey. Mba, sir. Dewe phone ebe ihe dị ka m na-ahụ gị. Onwe ya hụ anya.
na-afụ m ụta. Nige we phone aga de we be mmadụ ga na ahụ gị na ma ebute oge here. Sir? The way phone ebe mmadụ ga na ahụ gị. Sir, ị na-afụ m ụta. Tọnụọ. Tọnụọ ga-ekwuru, tọnụọ ga-ekwuru. Nsị gị tọnụọ ga-ekwuru. Hey! Ewere iwe biko. Ịma ihe wụ gị tọnụọ ga-ekwuru. Okay. Keleke yikwure no setup. Ya were phone gị. Were phone gị. Otele gị dị nnọọ ka tọntebụl gị bịara nga bịa etigere m oke. Aha gị. Ezi nwanne. Ha? Ezi nwanne. Ezi nwanne onye. Afa ezi nwanne onye kere. Iwe onye ebe. Enugu steeti. Ebe na Enugu. Oji River. Iji ụmụ ole? Amụbeghị m nwa. Ma ahụ eze gị. Ma ahụ eze gị. Ma ahụ eze gị. God, so I go curse you. Ma ahụ na eze gị. Sana ma na nezere bana. Hey God. Bute ya ụta, bute ya ụta. Kena na eze gị ụta, ọwụ designers. Ama m otu aka m furu ya. Okay. Otu aka m furu ya. Okay. It's a designer. Designer teeth. Kebish na no yere. Lagos State, sir. Gele ka na arụ. Akwa. Nne gị na nna gị ha dị ndụ. Yes, ha dị ndụ. Onwe onye ara nọ na family nne gị na nna gị. Mba. Onwe nọ na family onye aṅụ goof. Mba. Eze designer gị a, onwe onye ọzọ nwere. Mba, sọsọ m nwa. Ọnụ gị na-eshi ushi. Mba. Ije eshi ushi. Mba. Ije agba club. Mba. Ịgbala akwụla mbụ. Mba. I treat infection mbụ. Mba. Ụmụ nwoke ole trala gị? Abụọ. Aha ndị tra gị? Elijah. Otele Rosanna. Ịsọwa onye? Elijah. Elijah onye amụma nke nọ na Bible. And Kingsley. Wait, Elijah tra gị onye Igbo ka onye Yoruba? Onye Igbo. Zaga Elijah.
Elenga no ta. Lenu bed. Ah? Lenu bed. Atala ho gana rombo. Mba. Madam letter. Ade busy letter. Atala ho gana rombo. Mba. Ija ango shisha. Mba. Eh? Mba. Ija eri oke nri. I do her too much. Ele himini ba yo de hotu. Ija eri oke nri chile ka agba ọkụ. Mba. Kina nwoke nri ija anya ahụ. Onyu ahụ ma ya na nwoke nọ. Ija anyu ahụ minute ka ahụ only adị open ya ada oda. Ọ na-ada ụda. Nekodem sign ya. Who? Okay. Ahụ pu ka ọ na-anya. Ege enyo elo di mkpi na-eti. Jesus. Onyinyo ge wo Jesus. Isidede wo onye ebe. Enugu State. Onyinyo ge wo chọwere enyo ma gị na nwoke dị na gate bụ Jesus. Ihe ga-anwụ dịkwa otu ị ga-anọ le kwe moto amụ nke na-eshi anụ taa ka ị ga-eshi anụ kwe hụ dọgị ị ga-epozishọn na dọgị amụ ị ga-enye omere gị na nwoke ibe m nọrọ tiwe Jizọs ihe ọbụla ị ga-enwu ekwe hụ dọgị ịkụga na be ị ga-anụ otu aha anwụ Chineke gbakwa gị ọkụ bara nga bịakwa m si tige Jizọs ọhịa iji nwee designer state Otele tige Jizọs ma ọ ga-enyo genotype ọga Blood group gị O positive. phone number gị 090 21 86 2578. Ọwụkwa nwoke kpọọ gị na ka efere gawa gị mite onye a distance bịa fọ ọlụlụ direct ya tụnne gị na nna gị kwena ihe nna gwa gị na Okay, sir. Bishop. mgbe ya kamera Bishop abịa n'ikene gị. mgbe ị ga kamera gị n'idiri nwa agbọghọ bịa sụ m agaje shengo ihe mmegị ugbu a na mgbe ga kamera gị Ọ bụ nwa agbọghọbịa dị m achọ dị Bishop. O tee na nnudobe onu gị nsị ka nkene gị. elu onye dịkwado ihe Bishop ọ Ifunanya. Ọ mgbe ga akaụntụ kamera gị Chineke agba gị ọkụ mgbe ga kamera gị mgbe ga kamera gị ịnụ na shenge bịara bịa gwa m sọwa Ifunanya ịnụ na shenge visa egbe ị bịala ga malie bịa gwa m sị hey atụndate ịnụ na ụta shenge na-eto na ebimala ọwụ Ifunanya ị bịara ikele m onye shenge tuwe hụ dị ana m akpọ gị aga m ga-akpọ gị aga shenge m ga-akpọ gị aga shenge Bishop asịrọ ka ịkpọ m wee gaa ebe ka ike ịkpọ m aga. ana m akpọ gị aga shenge onye katarata Ọ ị nọ no transit ana m akpọ gị aga shenge Ọ ị nọ transit nsị gị hi. nọ transit Transit ọwụ bọs ka m na-aba ọsọsọ bọs na-aga transit. Plane ada aga transit. Bishop. asụsụ Igbo Ọ Igbo ka m na-asụ gịnị ka m na-asụzi ọ Latin ka transit ọwụ Igbo gịnị ka a na-akpọzi transit nyelụzi m aka na Bishop gbasapụ ihu Bishop mmadụ si gị na ọ ga-enye gị Schengen visa idosi ihu ohu gbasapụ ihu ka onye mejọ gị tata gbasapụ ihu ịzụgha nnụnụ bịa nga agwa m sị gbasapụ ihu nnụnụ na-ebe n'akụkụ Bishop
You know, some maybe I hear that I'm basapi while let's go. I'm not. Rakababa. More can get to auto Hana. Lekwe wanye bashirike sort of Indian visa. Una nonge mega to auto nana, jidete phone aka. Unu to auto nana. No wanye bashirike branga not a Indian visa. Uno nonga. Hippopotamus. Aya, I told that touch here. Hippopo. I told that touch here. The man that no table and gana, he better go share that gay one show. Tire, we have to go so now, Babra no Luna, just no tunga. It's like a moment. Aya, okay, I see how I been got but what do. Yes, sir. Hello, then no voice, CJ reply. I'll come on, Kew. I told that touch here. Oh, why? Yes, sir. The way phone and I give you to get land. Okay, sir. Yes, face a phone I have I want to go cover. Face a phone I have I want to go cover. Okay. The letters and your battle inside, the bat inside that bata. Bat inside. Okay. Bat inside. Tonwa. Tonwa. Tonwa no for me my best at tonno. Bianne. Eweliwe. Ipotela no na village. Dosa. Okotela no na town. Saisi. Otelege ipaya na village ke paya no na township. Apa mi awe no na town. Apa mi no na town. And any no na town agare ge webo ye hunu no ge gugushi. Yes, sir. Ijanya power bike. Ihu yiri hunde na janya power bike. Ijanya power bike. No, sir. No, sir. Aha. Chinelo. The way phone ahụ n'ihu gọfụma iwerele mmanụ were te ọcha n'ọnụ gị werele mmanụ tee n'ọnụ gị clean ọnụ gị otu ahụ clean ọnụ gị were ọyelụ kpụkpacha n'ọnụ chesọwa ọyelụ a ga-eme mma gị afụta the way phone ahụ ọfụma iche ndị na-agba mgba ọwụ naanị azụ otele gị mere n'oge dị different ọkọ ga na gbara na nwaanyị Chinelo onye jekwe. Iwe onye ebe Abụ onye Enugu steeti. ebe na Enugu Oji. ebe na Oji Ugwuoba. ebe na Ugwuoba Agungu. Ebola bota mbụ No, sir. imele nwaanyị na nwaanyị mbụ No, sir. nne gị na nna gị ha dị ndụ No, mpa ma nwụọna. nna gị nwụọna donna ịmụọla nwa n'ụlọ Eji m ofu. ama m sị ịmụọla nwa n'ụlọ ahụrụ m ahụ nna enotisi mgbe ahụ ibiliri ọtọ nna ele nga anọ tụwa gị ime a Na Anambra. na Anambra ka tara gị palata ya n'Enugu steeti Yes, sir. onye tara gị Enyi m nwoke. imepere ọnụ ekwu enyi gị nwoke enyi gị ke ihe mere n'ọkwa ụgwọ isi gị ke ihe mere n'ọkwa ụgwọ isi gị Asị m enyi m nwoke. ele ihe ọ gwara gị o ji taa gị Asị na ọ laikere m. gaa bọhie Yes, sir. ozugbo ọ gwara gị ya akpaghị aka gaa bọhie Yes, sir.
ịbọrọ ya n'abalị ka ọ n'ụtụtụ n'abalị around one time ka iji bọọ ebe 8 hotelu atara n'ime n'abalị ebe 8 ọ tara gị ugboro ole sa ọ tara gị ugboro ole gị teke mgbọlị bụ gwa onye ahụ atọ m noise ahụ dị ya ya junior mechie ọnụ gịnị ọ ka na-ata no mba nso i butela infection mbụ kemgbe ataghị aga mba gịnị ka ịrụ ha oke ana m azụ afịa afịa gịnị ka ịzụga ana m azụ afịa ana m eme biznes gịnị ka ịzụga oke ana m azụ afịa fruit ị na-ere mkpụrụ osisi ee nwaanyị mkpụrụ osisi n'obodo a na-akpọ ị na-ebugharị ya n'isi na trek ọ wee nwere ebe ị na-akpọsị ya n'ụzọ enwe m shop ebe m na-ele ya iji anyụ ahụ no sir iji aga oke toilet mba ihe ọdịda ọdọọla gị mbụ mba na vileji unu saịdị mmago mpa gị nwere mbe saịdị nọdụ ya no onye nsụ kwanụ ndị nsụ ndị a na-eji asụ nsụ ha nọ na famili unu mba onye ogbi kwanụ mba anyị nwere onye ogbi ị gaala nga mbụ sa ị gaala polis steshọn mbụ no sir anaghị osiri ike no dị soft ị kọọla nwaanyị ibe gị aka ntị mbụ maka amụ mba nwaanyị ọbara gị ọgụ mbụ maka amụ sa nwaanyị ọbara gị ọgụ mbụ maka amụ mba o iji atamụ ntamụ ọ dị gị n'ime mba ebere gị ugwu eye otele achapụrụ kanda iji aṅụ guf mba iji aṅụ shisha mba iji aṅụ biya eye how many bottles ka ị na-aṅụ Charlie ana otu ele mmanya ị na-aṅụ small stout ele mgbe ị na-aṅụ mgbe ị chọrọ iri ya ọrụ ka ọ bụ mgbe ị na-achọ iri sa ele mgbe ị na-eri ọkpọkwa nọsesi ka mmagọ na ya mba noise dị n'ile onye ka m jibata n'ime noise ele mgbe ị na-aṅụ small start mgbe ọbụla ị hụrụ nwoke ka ị na-aṅụ ya ka ọ bụ mgbe ị dị atị ị nọrọ onwe gị mba ọ bụ na m chọrọ ime ike onwe m happy now mgbe ọbụla ị chọrọ iri n'ọrụ ehe yes oke ịchọrọ nwoke nọrọ around ị chọrọ iri ya ọrụ ga ịṅụ ma small start yes sir Otele small start na-eme na-amụta aka n'elu amụ ezi fon ahụ ọfụma reflection na-abata hia anwụ na-abata ebe a okay let me stay like this na watch anyị sir kebi sha watch ga anyị sagbo m hia okay ana m Anambra ị na-aga ụka ka ị omenala ana m aga ụka ị ga-enye elu ụdị mkpu ị na-eti ewo chimo hey ọfụwo m achọ m that touch here come on that touch here tiarịa mkpu ahụ again hey chimo ọfụwo m spell ya ama m spell okay hey chimo ọfụgbo wait just a minute okay sir
Genotype of AA. blood group. O positive. Boy your phone number. Moko wala pokwarage. Say not to fruits, mmemme. Amakwala ama ge brew fruits gawa no le ya choro ge bia. He mege kwe here we interview. Ega na achu ega aga toto ihe o wele metre n'ishi go ogbasakwa am. Bruno bi ni ihe mere ebe na abani hu akwodum. Okwe dia where? Yes, sir. Boy your number. 081 62. Come on my WhatsApp line. 091 32 91 60 31. Good evening, sir. Bishop, good evening, sir. Young boge beba. Yes, sir. Young wage. Hello, sir. Good evening, sir. I bought Oya ho wonye to you. Oh, I bought my classmates. Yeah, classmate. Ụmụakwụkwọ ebe. Mother of Mercy College of Nursing and Health Sciences in Namchi. Unu gụrụ akwụkwọ nọọsụ. Unu bịara interview. Yes, sir. And achọ m ọchị n'ọnụ unu niile. Achọ m ọchị here. Oya, unu kwuru n'ala buru n'obi ihe ọbụla mere here n'abalị ihu akwụkwọ dum. Okay, sir. Tupu m aga n'iru afọ ole kunu dị one by one. More at the 29. Gị nwa nọ n'azụ ịda ole? And 24. Onye nke ọzọ? 27. Oya, dewenu phone na alụ na-atọ. Unu akwụrụ one by one. Onye apụta ya atọ na onye ọzọ apụta ya atọ nọ. Sete ebe m ga-ahụ onye ọbụla ọya. Asị ka achọ m ọchị. Sete ebe dị mma. Dewi ya n'ala. Ụmụaji ji ma Kyoiga Johnson na College of Nursing Technology. Tọ ya aleka wọ geto tọnụọ. Achọ m that ọchị here. Tọnụọ wọ geto. Aya. Pụọ n'asụ. Onye ọzọ. Another person. Last of ma. Eke yiri jog eji agbaga mmiri. Tọnụọ. Another person. Tọnụọ. Kege ngụgide amụ. Onye ke yiri onye wọ nga amụ. Were fonu. Aya, one after the other. Gị nwa aha gị. Aha m bụ Obianuju. Obianuju onye. Demba. Onye ebe. I'm onye Nkwe. Nkwere ebe na Nkwere. Ezamobai in Imo State. Aya nye nke ọzọ. Aha gị. Aha m catch for favor. Onye ebe. Anambra. Ebe na Anambra. Orumba North Local Government. Ah? Orumba North Local Government. Nanka to be precise. Nye onye nke ọzọ. Bịa. Eke yiri flas eji azụ iri. Iwe onye ebe. I'm onye Nkwe. Ebe na Nkwere. Eziamobai. Ah? Eziamobai. Ebe na Eziamobai. Unu do Eziamobai. Okay. Well, unu atọ gee ntị. M chọrọ iju na atọ three things. Unu chọrọ ịlụ di, and unu chọrọ ka m unu interview. M chọrọ eju okwu. N'ime unu atọ, ele onye ara gbagha somebody na family nne ya ma nne ya. N'ime unu atọ, onye ka mpe ya wụ onye ohi ma mme ya wụ onye ohi.
bịa jọg eji aṅụ mmiri mpa gị na mma gị ha dị ndụ ei wụọ geto kpọọ ngwere ahụ agama lizard achọmta tọchị tia agama lizard nne gị na nna gị ha dị ndụ onye ke yiri onye ọṅa amụ mpa gị na mma gị ha dị ndụ ọya unu wepụta ihu unu tii na ihu unu once the same place ka ebe unu so unu nọ na-ekwuchi n'okwu ike ofu ekwuchi okwu ike unu wụ nọọsụ field nọọsụ ele n'ime unu onye mụga nọọsụ ara na family unu onye ogbi ma onye nsụ nọ dị a akwụkwọ oji adụ unu onwe n'ime unu ji eme ntamu unu atọ ebere unu ugwu ka ebe unu ugwu oke jọg ebere gị bịa wụọ geto atara gị bịa ebe gị bịa jọg eji eku mmiri ele amịrị ụmụ nwoke letrala gị ọya ọṅụ amụ ụmụ nwoke letrala gị atụkwara m ashịhịa ahụ ọya wụọ geto ụmụ nwoke letrala gị ofu genotype gị wụọ geto ọya blood group unu unu ga-enye load mkpu unu na-eti ọya gị nwakwanụ ọya wụọ geto ọya ọ bụ dị mkpu ị ga-eti ọ bụ dị mkpu ị ga-eti Chineke agba gị ọkụ ọya kpọọ nụ nọmba Congrats.